Ndewo ụmụaka, ndewo. Hello kids, hello. Are you ready? Let's learn the days of the week in Igbo language. Ka anyị mụta izu n'ala Igbo. But before that, let's know that in the Igbo calendar, there are 4 days, whereas in the English calendar, there are 7 days. Days of the week is called Izu n'ala Igbo. Can you say that with me? Izu n'ala Igbo. Can you say that again? Izu n'ala Igbo. Good job. Now, the first day is called Eke. Eke. The second day is called Orie. Orie. The third day is called Afọ. Afọ. The fourth day is called Nkwo. Nkwo. Now, can you say Eke? Can you say Orie? Can you say Afọ? Can you say Nkwo? Good job. Now, the first day is called Eke. Eke. The second day is called Orie. Orie. The third day is called Afọ. Afọ. The fourth day is called Nkwo. Nkwo. Good job. You're so amazing. Now, repeat after me. Taa bụ ụbọchị Eke. Taa bụ ụbọchị Orie. Taa bụ ụbọchị Afọ. Taa bụ ụbọchị Nkwo. Let's say it again. Taa bụ ụbọchị Eke. Taa bụ ụbọchị Orie. Taa bụ ụbọchị Afọ. Taa bụ ụbọchị Nkwo. Good job. You're so good. Ụbọchị Eke na ụbọchị Orie. Ụbọchị Afọ na ụbọchị Nkwo bụ ụbọchị anọ n'ala Igbo. Ụbọchị Eke na ụbọchị Orie. Ụbọchị Afọ na ụbọchị Nkwo bụ ụbọchị anọ n'ala Igbo. Good job. Bye bye. Days of the week. You're so smart and sweet. Clap your hands. Go away, kiss. We'll see you. Don't forget. Ụbọchị Eke na ụbọchị Orie. Ụbọchị Afọ na ụbọchị Nkwo bụ ụbọchị anọ n'ala Igbo. Let's do it again. Are you ready? Bye bye. Days of the week. You're so smart and sweet. Clap your hands. Go away, please. We'll see you. Don't forget. Ụbọchị Eke na ụbọchị Orie. Ụbọchị Afọ na ụbọchị Nkwo bụ ụbọchị anọ n'ala Igbo. Igbo is very fun and very sweet. Ndewo nwa m. Bye bye. Ka emesịa.